Our leader, Messiah MNK, went to court today. A man that I so much cherish and love. Hmm. His resilience, his resilient spirit, courageous spirit. He is a one in a million. He is indeed a blessing. And he is also a Messiah. You can say, why are we calling him a Messiah? You will not understand. You will not understand why we say Mazi is our Messiah. Why is this thing not coming up? You will not understand why we say Mazi MNK is our Messiah. Chukwu okike ya nọnyere ya, ọ ga-adịrị ya na mma. Obi n'igwe, ọ ga-adịrị Mazi MNK na mma. Ọ ga-adịrị ya na mma. He said it will end in him. The Igbo people suffering, the Igbo people marginalization, the Igbo people, what they are going through will end in me. Listen to it. Listen to it. Last one last question. Reference to what she has asked earlier. Just we know that she's one of the senior judges at this court. And I have respect and love for her. She knows. What if this case comes back to her? This persecution of the Igbo people, this orchestrated, almost global persecution of the people, stop speaking, it cannot happen. It can never happen. That is why we do what we do. That is why I do what I do. I am campaigning for the freedom of my people because of the persecution that we're facing. It's as simple as that. Nothing more, nothing less. So shall it be. Otu a ka ọ ga-adị. Otu a ka ọ ga-adị. Chukwu okike kere ụwa, obi n'igwe, amama macha macha pụta ụwa ta ụwa. Chineke nke ndị Igbo. Chineke kere Igbo. Chineke kere Igbo. Mazi MNK na-ekwu na-asị na persecution of your people will end with him. And I said and I decree na ọ ga-adị otu ahụ. Onye ahụ o si wee kwu ya, Chineke anyị ka ọ dịrị anyị otu ahụ. Ka ọ dị otu ahụ o si wee kwu. Persecution of the Igbos around the world, that it will end with him. Hey, obi n'igwe, amama amacha amacha pụta ụwa ta ụwa. Naanị gị bụ Chukwu, ọ dị ihe yiri gị omume. Uche gị ga-eme, ọ bụghị uche mmadụ. Mgbe oge ruru akwa mgbochi ga-etiwa. Ihe niile ha mere, Chineke, ị ga-emeghasị ya. Ị ga-akpọpụta nwa gị. Ọ ga-end with him. Anyị na-asị na ọ bụ Messiah anyị. Ọ Messiah anyị ka ọ bụ. Onye nwe anyị, our master ka ọ bụ. Our prophet ka ọ bụ. Chikere ụwa ka o si wee kwupụta ya, otu a ka ọ ga-esi wee dị. The God of our ancestors, Chineke anyị, Chukwu okike abịama, ka nwa gị si wee kwupụta ya na ihe niile a na-eme ndị Igbo, the persecution of the Igbos will end with him. I decree and I said, otu a ka ọ ga-esi wee dị. It shall be so. It shall be so n'aha Chukwu okike nke kere ụwa niile. Aha Chukwu abịama, ọ ga-adị otu a. Ise, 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 ise. Nọnyere ya, chekwaba ya Chineke, ihe niile ha na-atụ n'isi, atụmatụ onye iro, atụmatụ ajọ mmụọ na ajọ mmadụ. Chineke anyị, gaa nga ọpụ anyị niile ha na-eme, ọ gaghị erere ha. Ekene dịrị gị n'isi ya. Ọ bụrụ na ọ bụghị na ọ dị special, ọ bụrụ na ọ bụghị nwa nke ise ndịtara, by now nwoke agaghị anọ ebe a. Ma lee ka aka gị si wee dị n'ahụ ya, ma lee ka isi wee na-edu ya na-apụ, lee ka isi wee nọnyere ya. Amamihe ogologo ndụ ka ị ga-eji wee chọọ ya mma. Ọ ga-adịrị ya na mma. Ọ ga-adịrị ya na mma. N'ihi na ọ taa n'afụfụ ka ụmụnne ya wee nwere onwe ha. Ka ndị Igbo lekwalị ya. Ndị Igbo sikwa mekpọrọ nwanne ha nyefee n'aka ndị iro. Ka ọ na-asịkwa na-asị na ebe ọ nọ ka persecution ndị Igbo ga-end. Chi anyị nụrụ akwa anyị.
ma mezuo ihe ndị a ka o wee bịa n'isi njedebe, ka anyị wee nwee ọṅụ, wee kelee gị, wee sị n'ezie na Igbo Chukwu. Otu a ka ọ ga-esi wee dị. Anyị ekpe ayọọ m gị Chineke n'aha Chukwu okike kere ụwa, n'aha our ancestors, ka imezuoro anyị ya. Ise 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 ise. Ndewonu. Ọ dịrị unu n'ama. Maazị, we love you. Anyị fụrụ gị n'anya. Enwe ndị fụrụ gị n'anya. We are praying with you in the spirit. Anyị nọ with you. Na-emekwana ihe anyị kwesịrị ime ma spiritual nke ọbụla ka i wee si n'aka ndị iro pụta na oge emezu. Jisike, jisike. Love. We love you back too. As you love us, we love you back. Take care. Onye nwe anyị anọnyere gị. Anyị ga-enwe mmeri. Ọ ga-emezu. Ise ise.